Marco. Yes. We've been very curious, and I am very curious too. What have Udu done for you? Tell me, what is the concrete thing that you hold on to and say, this is done and this is in my life because of High Chief Uduakommili? They follow Gombodi. Everybody have been saying he has not done anything for you. You are just following him for following sake, and he's not doing anything for you. Please. Okay, you are asking the importance of Udu in my life that made me love him so much. Yes. You don't know Udu very well. In fact, let me step down. Let me use my lingua franca. Udu afuma. Udu na abu bezigbo mmade. Obu na na-enwe du ka obele chukwu na Jesus bịakwara n'ụwa ọzọ maka iri anyị na Udu. Na nna eli iwe taa bụ Udu. Na family m niile na-eje akwụkwọ ma ụmụazị m niile. In fact, mgbe nọ nwaanyị, Udu sponsor 99% of engine nwaanyị. Coke, Fanta, ma pure water niile aṅụ. Fully paid. Udu bi na-emeli ya. Wow. Udu n'ọnọdụ ka ife mere Udu bụ na Udu anara egosi nwa m na-emere m na social media. Udu sị m na ogosibi nwa m na-emere m na social media ịma nọ eye service nọ camouflage. Udu ekwego m nkwa moto mana ọ ya pịa m ọ bụrụ iwe social media ya ahụ. Are you serious? Onya said himself ka ọ na-akpọ m wretched friend. Ka ọ mali ndị mmadụ, ka ọ mali reaction ndị mmadụ. Ka ndị mmadụ bido kwuwe okwu, ndị mmadụ ebido kwuwe okwu. Anyị makwa ndị na-ekwu ihe ahụ. Ọ nwere ndị ọzọ abụ test na big nwa nkwaba. Oh, ya ga there na comment and I say help your wretched friend. I am not wretched. Udu na eju ma awo. First 100,000 m n'ụwa bụ Udu. Are you sure? O nwere onye ọzọ. Enwekwa m nwanne nwe nwanna. Enwe nwanne m nwoke ji ezigbo ego. Survivor na ọka bịa wule ego na South Africa. Owu nna mana ọ bịa menụlolu m iwu Udu melụ m. Ibe m na-echi Ajaija, ọ bịa echile m Ajaija. What is Ajaija? Ajaija is a title that they will give you in Oka Kingdom before Ozo. Echi Ajaija mekpụrụ ọzọ chi ọzọ. Is that what you want? Oche m ọzọ ọdụnansọ, oche m Ajaija ọdụnansọ. Nwanne Udu emegolu m niile kali ọbịa bụle ka ọkwụbịa na internet. Onye wụle ego melụlụ m anything today. Nwanne nwoke ka ọ bụ. So I beg honestly, Udu bụ chukwu nwụrụ anya. Udu can you love from like this? Why do you love me so much? Open if I did social media. Udu mo debele fwe. So onye na-abịa ka ndị bọnkụọ ndị niile na-akpọ Udu ajọ mmadụ. Udu awere ajọ mmadụ. Udu is God sent. Udu nwata a na-aya eze ọ na-consider. Udu bụ ọchọkọ mgbada ọzọ gbuo enyi. Anya ụmụ ogbenye ji ahụ ụzọ. Obele nwa ego bala aka ọ na-erukwadukwa too much. Moto ka nkụ. O nwere ọmaka ibi ahụ mgbe ụfọdụ na ọ na Maison ya na-agba egwu na-enwe aṅụrị ndị mmadụ echere ọka ọra. Ịma na Udu nwee Benz nwee nke mana after ọ na-asampụlụ sọsọ Benz na social media. Are you serious? Udu the very humble, the most humble billionaire. Humility na ejeli ozi. Ịma na mme first threesome bụ Udu. Hey! Iwu go! Kiwa mali mama mmadụ megide. No. Ai Udu ewu ka mụ n'anya. Ọkwa adugo cave. Hey, my God, what's him? Udu. Emechago kwa the interview. Ọkwa ihe na-ekwu Udu okay. Okay. I will test na big one kwa ka kusuku man nwere. Okay. Ma ihe na-edo okay na-ekwu maka waka off them post na social media. Okay. Mana sinema na man nwere idea. Okay. You will post and tag him. Okay. Just on social media, I had to beg him. But he likes the video. No, very, everything is on check. Oh. Next week, he will sort you out. The video got viral. I knew that.